Ka amara Jehova Chineke bara gị ụba ndị ọma na-ege ntị. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, anyị ga-aga n'iru ileba ya n'isiokwu bụ nke akpọrọ ndị mbilite n'ọnwụ. Mgbasa ozi ọma niile gwara anyị banyere maka akụkọ nke mbilite n'ọnwụ. Akwụkwọ ọgbara ọhụrụ niile kwuru obere ihe banyere ya, ebe akwụkwọ Art jupụtara n'ihe mwulite okirikiri nke mbilite n'ọnwụ Kraịst. Ọtụtụ ndị mmadụ na-ekwu na ọ bụ naanị na akwụkwọ mgbasa ozi nwanna Jọn ka edere oke ihe akụkọ banyere mbilite n'ọnwụ. Ugbu a tọọ ntị n'ala ka ị nụrụ nka. Dịka ị na-eme nka, ka Chineke gozie gị n'aha Jizọs. Amen. N'ụbọchị taa, n'usoro ihe mmụọ pụrụ iche nke ememe Ista, anyị ka na-agakwa n'iru n'ileba anya n'isiokwu ahụ bụ nke anyị kpọrọ ndị a hụrụ na mbilite n'ọnwụ, ma ọ bụ ndị mbilite n'ọnwụ. Chetakwa na ọ ka bụkwa n'akwụkwọ Jọn isi 19 malite n'ahịrị nke 38 ruekwa n'isi nke 20 ahịrị nke 31. Na nnọkọ anyị n'oge gara aga, anyị hụrụ ndị ọgaranya abụọ ndị nyere onwe ha, Josef onye Arimatia nakwa Nicodemus onye bụrụ onye ukwu. Anyị hụrụ ndị na-eso ụzọ abụọ ndị nwekwara mkpebi, Peter na John. Anyị banyekwara n'ihu otu nwaanyị onye nọ n'oke mwute. Ugbu a anyị ga-agakwa n'iru. Na nnọkọ anyị ahụ, anyị sịrị na Mary bụ ya bụ onye mbụ onye rutere n'ili. Taa anyị ga-ahụ na ọ bụghị naanị na Mary bụ onye mbụ rutere n'ili, kama na ọ bụ ya bụ onye mbụ nke chọpụtara na ili ahụ tọgbọrọ n'efu. Akwụkwọ Jọn isi 20 ahịrị nke 1 na-eme ka anyị mara. Ọ sị, o wee hụ nkume ya na-ewepụwo ya n'ile. Mgbe o rutere n'ili ahụ, wee hụtakwa n'ili ahụ tọgbọrọ n'efu, Mary na-eguzo n'ezi na nso ili ahụ na-akwa akwa, ma n'ezie ọ nara eri uju na-asụ ude, n'ihi na nke a bụkwa otu okwu ahụ nke ejiri kọwaa ndị nara eri uju n'ili Lazarọs. O jupụtara n'iri uju nakwa mwute n'ihi oke ihe nke Jizọs mere ya. O nwetara oke mgbaghara dị ukwuu. Ya onwe ya nyekwara ịhụnanya dị ukwuu. Obi ya jupụtara na ntiwa nke a na-apụghị ịkọwa. Ma n'elu ihe ụfụ niile nke ọnwụ Jizọs, nke a dapụtakwara, nke bụ na ahụghị arụ ya. Ha eburu uwe arụ ya, eleghị anya, iji meekwa ya akaja ndị ọzọ dị iche iche. Nke a karịrị ihe ọ pụrụ ịnagide. Nke a bụ ihe nwoke a na-akpọ Kent Hawes dere banyere ka o si hụta ihe mere n'ụbọchị ahụ n'akwụkwọ ya nke a kpọrọ That You May Believe. Mary bụkwa ya bụ onye mbụ onye mara ọkwa nke ili tọgbọrọ n'efu. Mgbe o nwetasịrị onwe ya, lee ihe akwụkwọ nsọ gwara anyị. Ọ sị, ya mere ọ gbaa ọsọ bịakwute Simon Peter, bịakwute onye ọzọ ahụ na-eso ụzọ Jizọs, onye Jizọs hụrụ n'anya, sị ha ebupụwo ozu onye nwe anyị n'ili, anyị amataghịkwa ebe ha tọgbọrọ ya. Ọ bụkwa Mary bụ onye mbụ hụrụ onye nwe anyị ka o siri n'ọnwụ bilie. N'isi nke 20 ahịrị nke 14 anyị gụrụ okwu ndị a nke na-asị, mgbe o kwụsịrị okwu ndị a, ọ chigharịa wee hụ Jizọs ka o guzoro, ma ọ mataghị na ọ bụ Jizọs. Jizọs sị ya, nwaanyị, gịnị mere ị na-akwa akwa? Onye ka ị na-achọ? Nwaanyị ahụ, ebe ọ na-eche na ọ bụ onye nche ubi ahụ agbara ogige, ọ sị ya, onye nwaanyị, ọ bụrụ na gị onwe gị bupụrụ ya, gwa m ebe tọgbọrọ ya, mụ onwe m ga-ebupụkwa ya. Jizọs sị ya, Mary. Nwaanyị ahụ chigharịa sị n'asụsụ Hibru, Rabonai, nke bụ onye ozizi. Nke a bụ Jọn isi 20 ahịrị nke 14 ruo na nke 16. Mary na mbụ chere na Jizọs bụ onye nche ubi ahụ agbara ogige, ma mgbe Jizọs kwuru okwu, ọ kpọrọ ya nwaanyị, ma ọ mataghịkwa onye ọ bụ. Ma mgbe Jizọs kpọrọ ya Mary, ọ matara olu ahụ dịka olu nke onye ahụ bụ onye zọpụtara ya. O wee zaghachi ma kpọkwa ya Rabai, nke bụkwa okwu Hibru maka onye ozizi. Ugbu a chere nwa mgbe nta ma chekwa banyere ihe ndị anyị gụrụ n'ebe a. N'oge awa nke mmeri ya nke kachasị, Jizọs ejeghị n'elu ụlọ ma tiekwa mkpu ọṅụ. O jiri nwayọọ
bịakwute nwaanyị onye na-eri uju, onye ihe naanị ọ chọsiri ike bụ ịnụ olu Jizọs nakwa ịhụta ihu ya nakwa mmakụ nke aka ya dị obosara. Ọ bụ Ken Gire dere nke a n'akwụkwọ ya ahụ nke ọ kpọrọ Moment with the Savior. Ọ bụ ihe dị mkpa nye m na ọ bụ nwaanyị a bụ Mary Magdalene bụ onye bụ Jizọs Kraịst mere ka ọ hụ ya anya mgbe o sitere n'ọnwụ belie. Ọ bụghị nye otu n'ime ndị ozi, ọ bụghị nye otu n'ime ndị ukwuu n'obodo ma ọ bụ na nzukọ, kama nye otu nwaanyị. Kraịst pụtara ihe nye otu nwaanyị onye a zọdara n'ala na omenala nke oge ahụ, nwaanyị onye maara mmehie n'ebe ọ dị ukwuu, nke ọ bụghị oke ihe iti aka n'obi nye anyị onwe anyị na ọ bụ onye dara ogbenye n'ime mmụọ, bụ onye mbụ nke Kraịst na-abịakwute. Mary bụ onye bụ rutere n'ili nke tọgbọrọ n'efu, onye bụ nke hụrụ ili nke tọgbọrọ n'efu, onye bụ nke mara ọkwa ili nke tọgbọrọ n'efu. Ọ bụ ya bụ onye mbụ hụrụ Kraịst onye sitere n'ọnwụ belie, nakwa onye mbụ nke kwusara mbilite n'ọnwụ. Hụta ihe mere n'ahịrị nke 17 nakwa nke 18. Ọ na-asị otu a, ka anyị gụọ ya. Jizọs sị ya, emetụla m aka, n'ihi na akaghị m lakụrụ nna m, ma gakwuru ụmụnna m sị ha na m ga-arịgo lakụrụ nna m na nna unu na Chineke m na Chineke unu. Mary Magdalene bịa kọrọ ndị na-eso ụzọ ya sị, ahụwo m Onyenwe anyị. Ọ kọkwara ha otu ọ gwara ya rii ihe ndị a. Anyị aghaghịkwa ikwenye na onye mbụ onye kwusara ozi ọma nke mbilite n'ọnwụ bụ nwaanyị. Ugbu a, kedu ka ị pụrụ isi tinye nke a n'ime ụfọdụ ụkpụrụ ndị a na-ahụta ụfọdụ ebe taa? Nke a dị ike ime, ma ị gaghị ego ya. Nke a bụkwa ihe akwụkwọ nsọ kwuru. N'ezie, otu onye nna nke nzukọ kọwara Mary dịka onye ozi nye ndị ozi. Ọ bụ ezie na akwụkwọ nsọ enweghị ndị ozi nwaanyị. Ihe o mere nakwa ihe onye okenye ahụ na-ekwu bụ nke a. Okwu a bụ onye ozi pụtara onye ezigara ma ọ bụ onye ezipụrụ. Chineke nke pụrụ ime ihe niile zigakwara ya ka o jee gwa ndị ozi ndị ọzọ na o biliwo. Ya mere, ọ bụ Mary onye ọ chụpụrụ ndị mmụọ ọjọọ 7 site n'ime ya, bụ onye mbụ Kraịst Jizọs onye sitere n'ọnwụ bilie mere onwe ya ka ọ pụta ihe nye. Anyị pụkwara ịga n'iru mee ka ọ pụta ihe na ọ bụghị Pita ma ọ bụ James ma ọ bụkwanụ Jọn ka onye nwaanyị nyere iru ọma nke ugwu a nke na-enweghị atụ. Ọ bụghị nye ọbụnadị nne nke aka ya, ọ bụ nye Mary Magdalene. Ọ bụ nye otu onye ahụ nke kachasị ahụ ya n'anya n'etiti ndị ikom nakwa ndị inyom niile bụ ndị biri n'ụwa n'oge ahụ. Mary Magdalene kachasị nwee ihe ndị mere o jiri hụ Jizọs n'anya. Nke a bụ ihe Alexander White dere n'akwụkwọ ya nke a kpọrọ n'asụsụ Bekee Bible Characters from the Old and New Testament. Ụfọdụ n'ime anyị pụrụ iche sị, n'ezie, etorughị m etoru maka nke a. Echeghị m na ị ghọtara ihe Chineke onye anyị na-efe onye ọ bụ. Chineke onye anyị na-efe bụ Chineke nke ịhụnanya nakwa nke obi ọmịiko. Jizọs onye nwụrụ n'elu obe, nwụrụ n'ihi anyị niile, nke kachasị nke n'ihi ndị ahụ n'etiti anyị ndị na-ahụta onwe ha dịka ndị na-erughị eru maka ihe o mere nye anyị. Dịka ọ na-esetịpụ aka ya nye Mary ngwa ngwa o sitere n'ọnwụ bilie, ọ na-egosi anyị ụdị onye nzọpụta ọ bụ. N'ezie, ọ dịghị onye ọbụla onye na-ebe ịhụnanya nke Kraịst na-apụghị irute ya. N'agbanyeghị ihe anyị meworo n'oge gara aga, ọ dịghị ihe ọbụla nke anyị pụrụ ime nke pụrụ iwezuga anyị site na mmetụ aka nke ịhụnanya ya, ma ọ bụrụ na anyị dị na njikere ịnabata ya. Ugbu a, anyị nwere ndị ọgaranya abụọ nyere onwe ha. Anyị nwekwara ndị na-eso ụzọ abụọ ndị nwere mkpebi. Anyị nwekwara otu nwaanyị nọ n'oke mwute, nakwa otu onye ọzọ anyị ga-ahụ n'akụkụ ili a. Anyị ga-akpọkwa ya otu onye osi agụgọ na-ekwenyeghị. Aha ya bụ Thomas ma ọ bụ Didymus. Anyị gụkwara banyere ya n'ahịrị nke 26. Ọ na-asị otu a: mgbe ụbọchị 8 ọzọ gasịrị, ndị na-eso ụzọ Jizọs wee nọ n'ime ụlọ. Thomas nọkwa n'etiti ha. Jizọs bịa mgbe e mechiri ụzọ niile, o guzo n'etiti ha sị, udo dịrị unu. Ugbu a ka anyị dozie ọgbọ maka akụkọ a nke ọtụtụ n'ime anyị maara nke ọma. Mgbe mbilite n'ọnwụ gasịrị, e mere ka anyị mara na Jizọs pụtara ihe nye mmadụ 10 ndị na-eso ụzọ ya. Akwụkwọ nsọ sịrị, mgbe e mechiri ụzọ niile, nke a pụtara na ọ bataghị site n'ọnụ ụzọ. O nwebatara n'etiti ha. Ọ nọ n'arụ nke mbilite n'ọnwụ ya. Lekwa akụkọ ọma nke a
ụmụnne m, arụ nke anyị ga-enwe n'ụbọchị nke mbilite n'ọnwụ bụ arụ nke dị ka nke Jizọs. Anyị pụkwara ịnọ ebe ọbụla nke anyị chọrọ ịnọ oge ọbụla anyị chọrọ ịnọ. Ugbu a Jizọs na-eguzo n'etiti ndị na-eso ụzọ ya. Akwụkwọ nsọ na-emekwa ka anyị mara na Tọmọs anọghị n'ebe ahụ. Mgbe Jizọs na-egosikwa onwe ya nye ndị na-eso ụzọ ya, ọṅụ jupụtara obi ha. Ya mere mgbe ọgbakọ ahụ gasịrị, ha chọtara enyi ha Tọmọs ma sịkwa ya, Tọmọs, ọ dị ndụ n'ezie, o biliwo. Tọmọs sịrị, nke a apụghị ime. N'ezie o kwenyeghị. N'eziokwu ọ sịrị, ekwenyeghị m nke a. O doro m anya na unu na-ahụ ihe. Ọ bụrụ na ahụghị m n'aka ya abụọ apa ntu, tinyekwa mkpịsị aka m n'apa ntu ahụ, tinyekwa aka m n'akụkụ ya, agaghị m ekwe ma ọlị. Nke a bụ n'akwụkwọ Jọn isi 20 ahịrị nke 25. Ị pụrụ ịhụta nke a. Achọrọ m igwu unu n'eziokwu na asị na ọ bụ m onwe m bụ Jizọs, agaraghị m enwe ndidi n'ebe nwoke a nọ. Chee maka nke a, na Jizọs etinyewo afọ 3 ịzụ nwoke a, ime ihe niile ọ pụrụ ime ịhụta na o nwetara okwukwe, inyere ya aka ịghọta ihe ọ na-eme nakwa ebumnobi nke ihe o jiri bịa. O menwe ihe niile nke ọ pụrụ nye Tọmọs, ma n'oge awa nke kachasị mkpa Tọmọs ekwenyeghị. Eleghị anya agara m asị, o zuola, enyewo m gị ihe niile nke m nwere, ka m jee chọọ onye ọzọ. Ma achọrọ m ka anyị hụta ihe Jizọs mere. Mgbe ụbọchị 8 gasịrị, mgbe ha nwesịrị nnọkọ nke mbụ, ndị na-eso ụzọ Jizọs nọkwa n'otu ebe ahụ ha na-anọ enwe nnọkọ. Emechikwara ụzọ niile emechi. N'oge nke akwa, Tọmọs nọ n'etiti ha. Jizọs wee bata n'etiti ha. Akwụkwọ nsọ sịrị na Jizọs jekwuru Tọmọs. Gee ntị ihe akwụkwọ nsọ na-eme ka anyị mara. Ọ sị, mgbe ahụ ọ sị Tọmọs, setịpụ mkpịsị aka gị n'ebe a, lee aka m abụọ, setịpụkwa aka gị tinye n'ime akụkụ m. Aghọkwala onye na-ekweghị, kama ghọọ onye na-ekwe. Nke a bụ Jọn isi 20 ahịrị nke 27. Nke a bụkwa ihe dị mmasị nke ukwuu na nke a. Ọ dịghị ebe ọbụla akwụkwọ nsọ mere ka anyị mara na ndị na-eso ụzọ Jizọs gwara Jizọs banyere ekwe ekwe nke Tọmọs. Mmadụ ole n'ime unu maara na Jizọs enweghị mkpa ọbụla ka mmadụ onye ọbụla ịgwa ya ihe gbasara gị ma ọ bụ ihe na-agabiga. O nwere ihe niile ọ chọrọ ịma banyere gị. Ọ maara ihe niile na-eme n'ime ndụ gị. Jizọs makwara ihe Tọmọs na-eche. Ya mere mgbe ọ hụrụ Tọmọs, Jizọs jekwuru ya ma tinyekwa aka ya na ngụ ya ma sị ya, Tọmọs, lee aka m abụọ. O werekwa aka Tọmọs ma tinyekwa n'akụkụ ya ebe a mara ya ube. Ọ bụ ezie na Tọmọs siri agụgọ, ma mgbe o kwenyere n'ikpeazụ, o kwenyere n'ezie. Haleluya! O wee kwuo okwu nke gosipụtara ịbụ chi nke Kraịst n'ebe ọ dị elu karịchaa ebe onye ọbụla ọzọ kwuru ya. N'akwụkwọ agba ọhụrụ nke akwụkwọ nsọ, ọ kpọrọ ya onye nwe m na Chineke m. Nke a bụ n'ahịrị nke 28 nke isi 20 ahụ. Ọ gara amasị m ma sị na m nọrọ ebe ahụ n'oge awa ahụ ịhụta nke a. Ọ bụghị otu a. Ọ bụ ezie na ọgbụgba ama nke ndị otu ya emeghị ka Tọmọs kwenye, ma apa ntu mere ka o kwenye. Mgbe m na-eleghachi anya n'akụkọ a nke anyị niile maara nke ọma, eleghị anya enweghị ọtụtụ ihe ọhụrụ nke na-anụbeghị mbụ ndị anyị pụrụ iwepụta site n'ime ya. Ma e nwere ihe ole na ole ndị na-apụta n'elu oge niile m na-agụ ya nye m. Nke mbụ, ihe m mụtara dịka m na-amụ ebe a bụ uru ọ dị mmadụ ichekwa akụ ndụ ya n'ime Kraịst Jizọs. Dịka ị na-agụ akụkụ akwụkwọ nsọ a, ị na-ahụ Josef onye Arimatia ka ọ na-enye ili o mere maka onwe ya. Mgbe m banyere n'ubi ahụ agbara ogige, n'ezie ebe ahụ mabigara mma oke. N'agbanyeghị na o mewe ochie, n'ụbọchị ndị ahụ ọ ga-abụrịrị ebe mara mma nke ukwuu n'ile anya. N'ezie ọ bụrụ na irute n'ebe ahụ, ị ga-amata na n'ụbọchị ndị ahụ na ọ ga-abụ ihe nnweta dịrị oke ọnụ ahịa. Ọ bụrụ ili nke Josef onye Arimatia, otu n'ime ndị kachasị abụọ ọgaranya na Jerusalem. O doziri onwe ya. Nke a bụ ili nke o doziri onwe ya. Ma Jizọs gbanwere ndụ nwoke a. Ihe nkụta adịghịkwa ihe ọbụla ọ bụ nye ya ọzọ. O nyere ebe a nke pụrụ iche o doziri onwe ya maka olili nke Jizọs. Josef onye Arimatia nyere ili ya. Nikodimọs nyere akụ ya. Nikodimọs tinyere aka n'ime akụ ya
ma wepụta ihe dị oke ọnụ ahịa. Ọ zụtara ma na ụda isi ụtọ dị iche iche ma wetara ya Jizọs ka e were dozie arụ ya maka olili ya. Ma Mary, nwaanyị a, onweghị ili ọbụla inye, onweghị akụ ọbụla inye. Naanị ihe o nyere Kraịst bụ oge ya. Ọ nọnyere ya n'ime ihe niile nke ọ gabigara. Otu n'ime ndị nọgidere n'ebe obe ahụ ruokwa n'ọgwụgwụ, nakwa onye bụ nke bịaghachiri n'ili n'ụbọchị mbụ n'izu. O nyere Kraịst oge ya. O nwere mgbe ọbụla ị kwụsịrị ma chee echiche dị otu a? Ọ bụ ezie na ọtụtụ n'ime anyị ndị na-ege ntị ugbu a bụ ndị nke Kraịst. Anyị anabatawo Kraịst n'ime ndụ anyị. Anyị kwenyere na mbilite n'ọnwụ, ma o nweela oge ọbụla ị chere maka ichekwa akụ nke ndụ gị n'ime Kraịst? N'ezie, mụ onwe m bụ onye a gosiri n'ebe ọ dị ukwuu n'akụkụ a, n'ihi na nke a bụ ndụ m niile. Ana m ama okwu Chineke, wepụtakwa oge mee ka ndị mmadụ soro kerịta oke na ya, ma sitekwa n'ụzọ a chekwaa akụ nke ndụ m n'ọlụ nke alaeze. Ọ bụghị ọlụ nye m. Ihe m na-eme ụbọchị niile bụ isoro Kraịst ma meekwa ihe m hụrụ n'anya ime nke ukwuu. O nweghị nchekwa akụ karịrị nke a, bụ ichekwa akụ ndụ gị n'ebe Kraịst onye sitere n'ọnwụ bilie nọ, n'agbanyeghị ụdị ahịa ị na-azụ. Nke a bụ nchekwa akụ nke ị ga-aga n'iru iri uru ya ruokwa mgbe niile ebighị ebi. Ka anyị kerịta oke na nke abụọ tupu anyị emechie. E nwere ụzọ ị pụrụ isi nyochaa okwu niile nke Kraịst. Nke a bụ ihe anyị pụrụ ijide n'aka na nke a. Pita na Jọn hụrụ ihe ọgbụgba ama nke eziokwu n'ime ili ahụ. Thomas hụrụ ihe ọgbụgba ama nke eziokwu na-arụ Jizọs. E nwere ihe ọgbụgba ama nke eziokwu banyere Kraịst anyị, onye sitere n'ọnwụ bilie. Ọ bụrụkwa na ị kwenyeghị na Kraịst onye sitere n'ọnwụ bilie, ọ bụrụ na ị kwenyeghị na ọ dị ndụ, na ọ na-adịkwa ndụ ruo mgbe niile ebighị ebi, ọ bụrụ na ị so na ndị na-eme mmemme Ista naanị n'ihi na ọ bụ oge ezumike, ana m agba gị ume. Ọ bụrụ na ị ga-elebanye anya n'ihe ọgbụgba ama nke eziokwu dị na ya, nwanne m nwoke, nwanne m nwaanyị, ị ga-ekwenye. Amaara m ọtụtụ ndị mmadụ ndị were ya dịka ọlụ ha isi na mbilite n'ọnwụ Kraịst abụghị ezi ya. Apụrụ m inye gị ihe dịka aha mmadụ 10 maọbụ 15 ndị pụrụ njem ibibi mbilite n'ọnwụ Kraịst, nakwa ịgba mbọ igosipụta na ọ bụghị ezi ya maọbụ ịkatọ ya, ebe ha maara na ọ bụrụ na ha nwee ike ime nke a, ha pụkwara imebi okwukwe ndị nke Kraịst. Ma ha niile n'otu n'otu, asị m na ha niile n'otu n'otu bụ ndị m maara, ndị gbara mbọ ime nke a. Ha niile n'otu n'otu ghọrọ ndị na-eso ụzọ Kraịst. Haleluya! N'ihi na mgbe ha hụrụ ihe ọgbụgba ama nke eziokwu dị na ya, ọ dịrị ike ruekwa na ha hụtara na ọ bụ naanị otu ihe bụ ihe dị na nke a. Nke a bụkwa na Jizọs bụ onye ọ sị na ọ bụ, na o mekwara ihe ọ sịrị na ọ ga-eme. Gị onwe gị nyochaa ya. N'ezie, ị nweghị ihe ọ bụla ị pụrụ inye na ngọpụ nke ga-eme ka ị ghara ikwenye na Kraịst. Achọrọ m ime ka anyị mara na ikwenye na Kraịst abụghị ọchụụrụ onye isi. Ikwenye na Kraịst bụ ileba anya n'ihe ọgbụgba ama nke eziokwu doro anya nke onye ọ bụ, ma tinyekwa okwukwe gị n'eziokwu a. Ihe Kraịst mere n'ụbọchị ahụ mgbe o sitere n'ile pụta bụ nye anyị niile. Anara m agụ otu akwụkwọ ochie n'izu ụka a. Afọ niile mgbe m na-ekwusa oziọma n'isiokwu nke mbilite n'ọnwụ, ana m eche, gịnị bụ ihe ọhụrụ m kwesịrị ịmụta nke m na-amụtabeghị kamgbe afọ 40 nke m na-eme nke a? Ma echeghị m na ahụwo m nke mbụ. Nke a bụ ihe m hụrụ n'ime akwụkwọ nke otu nwoke m maara mgbe anyị bụ ụmụaka, dịka onye ozizi dị ukwuu dere. Aha ya bụ A.T. Pierson, onye mba Kanada. N'akwụkwọ ya, o kwuru okwu a: na mgbe ọnwụ Kraịst nakwa mbilite n'ọnwụ ya gasịrị, ị pụghịkwa ịhụta na agba ọhụrụ nke akwụkwọ nsọ ebe etikọrọ okwu abụ onye kwere ekwe nakwa okwu abụ ọnwụ ọnụ ọzọ. Achọrọ m ka ịghọta nke a nke ọma. Mgbe ọnwụ Kraịst na mbilite n'ọnwụ ya gasịrị, ọ dịghịkwa ebe ọbụla etikọrọ okwu abụ onye kwere ekwe nakwa ọnwụ ọnụ ọzọ. Okwu ọhụrụ nke ejiri dochie nke a bụ ị ghara ịnọ n'ụlọ na-arụ anyị, ma ịnọkwa n'ụlọ n'ebe onye nwe anyị nọ. Ị ga-ahụta nke a n'akwụkwọ ndị Kọrịntị nke 2 isi 5 ahịrị nke 8. Ọ sị, ngọzi na-adịrị ndị niile bụ ndị nwụrụ n'ime onye nwe anyị.
ebe niile kwuru banyere ọnwụ nke ndị kwere ekwe mgbe ọnwụ na olile nakwa mbilite n'ọnwụ Kraịst gasịrị akpọghịkwa ya ọnwụ ọzọ. Ọ dịghị ebe ọbụla akpọrọ ọnwụ aha ọzọ mgbe a na-etinyekọ ya na okwu abụ onye kwere ekwe. Kedu maka agba ochie? Ije na agba ochie naanị ihe jupụtara ya bụ owe nwa owe nwa owe nwa. Ma mgbe ị ga-erutekwa na mbilite n'ọnwụ, ị hụrụ ihe mere mgbe Jizọs siri n'ili pụta n'ụbọchị ahụ. Ọ bụghị naanị na o meriri ike nke ọnwụ, o wepụkwara ya site n'ọba mkpụrụ okwu anyị. Ya mere ugbu a, mgbe onye nke Kraịst ọbụla nwụrụ, anyị adịghị asị nwanne anyị nwoke anwụọla. Anyị na-asị nwanne anyị nwoke ejekwuruwo Onyenwe anyị, nwanne anyị nwaanyị alakuruwo Jizọs, nwanne anyị alawa eluigwe. Nke a bụ okwu ndị sitere n'ihe Jizọs mere n'elu obe nye gị onwe gị nakwa m onwe m. Amaara m na n'oge ezumike dị ka nke a, anyị na-ejupụta n'ọtụtụ ebumnobi, ihe ndị anyị chọrọ ime, ihe ndị anyị kpebiri ime. Kama ị pụrụ isoro m kwụsị naanị otu nkeji ma chee banyere nke a. Jizọs siri n'ili kulie, wetakwa mmeri n'ebe ọnwụ nọ, iji gosipụta na ihe o mere n'elu obe zuru iji kwụghachi ụgwọ mmehie niile nke anyị pụrụ ime, nke gị onwe gị nakwa nke m onwe m. Naanị ihe ọ sịkwara anyị mee bụ ịnabata onyinye nke ndụ ebighị ebi nke ọ na-enye anyị n'efu site n'ịrịọ ya ka ọ bata ma bụrụ onye nsọpụta anyị. Anyị ga-ekpe ekpere ugbu a. Ọ ga-amasịkwa m ka ị soro kpee ekpere a n'ime obi gị. Ọ bụrụkwa na ọ dịghị mgbe ọbụla ị nabatara Jizọs n'ime ndụ gị, nke a pụrụ ịbụ ụbọchị kacha mkpa na ndụ gị niile. Ma ọ bụrụ na ị ga-anabata Jizọs n'ime ndụ gị taa, ka anyị kpee ekpere. Nna, amaara m na ị ga-anụ arịrịọ niile nke ụmụ gị ndị a ugbu a. N'agbanyeghị ndị ha bụ, imewo ka anyị mara na ọ dịghị onye ọbụla nke pụrụ isi emehiewo m rue na apụghị ịnabata m, n'ihi na Mary Magdalene mere ka nke a doo anyị anya. N'ihi nke a, ezi Chineke, anyị na-arịọ gị n'ebe ọbụla ndị mmadụ na-anụ ozi ya taa, mee ka ha nabata ya, ma nabatakwa onye ahụ bụ onye ozi ya na-ekwu maka ya. Ọ bụrụkwa na ị nabatabeghị Kraịst n'ime ndụ gị, ị ga-esoro m kpee ekpere a. Ezi onye nwe m, amaara m na abụ m onye mmehie. Amaara m na apụghị m ịzọpụta onwe m. Onye nwe m na Chineke m, achọrọ m mgbaghara gị maka mmehie m niile. Akwụkwọ nsọ gị mekwara ka m mara taa na mgbe Jizọs nwụrụ n'elu obe, na o mere ka m bụrụ onye a na-agbaghara ma ọ bụrụ na m kwenye. Ana m ekwenye, ana m anabatakwa nke a. Ezi Chineke, ana m anabata ihe Jizọs mere m. Ekele dịrị gị n'ihi na ị gbagharawo m. Onye nwe m, ekele dịrị gị n'ihi na ị bịawo ibi n'ime obi m. Aga m efekwa gị ofufe site n'ugbu a gaa n'iru. Onye nwe m Jizọs, ị bụ onye nsọpụta m. Ana m ekelekwa gị n'ihi ịhụnanya gị n'ebe m nọ. Gbanwee ndụ m ma meekwa m ka m bụrụ onye ahụ nke ọ bụ ọchịchị obi gị ka m bụrụ, n'aha Jizọs, amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, Chineke pụrụ ime ihe niile anụwo olu gị, ọ zawokwa gị ọbụnadị ugbu a. Ekpere m bụkwa ka ị were ezi ohere a nke Chineke nyere gị iji nabata ọkpara ya bụ Jizọs Kraịst n'ime obi gị taa kpọrọ ihe. Ọ ga-amasịkwa m ka ị chọọ ọgbakọ ndị nke Kraịst, ndị na-ekwusa eziokwu banyere Kraịst. Sonye ha. Ha ga-emekwa ka ị mara ihe ị pụrụ ime ka ị nwee ike gaa n'iru n'ito eto n'ime mkpebi a nke ị meworo taa. N'ezie, aka obi m bụ ka ị gaa n'iru rue n'ụbọchị nke ikpeazụ. Anyị ga-ezute n'eluigwe. Eleghị anya, anyị ga-amakọkwa. Mgbe ị ga-abịa, anyị wee kelee ma kwee n'aka. Ka anyị kpee ekpere mmechi. Nna,
gọzie ndị niile kpere ekpere a ịnabata Jizọs onye sitere n'ọnwụ bilie n'ime ndụ ha. Anyị na-enyekwa gị otito niile. Ana m arịọkwa gị banyere ndị niile bụ ndị nweworo mkpebi ọbụnadị mgbe gara aga iche ije n'ụkpụrụ gị, ndị nabataworo Kraịst. Gaa n'iru n'ịgba ha ume, nye ha amara nakwa ike, ihe niile nke ha chọrọ, nke ga-eme ka ha gaa n'iru n'ịgba mgbọrọgwụ nakwa n'iguzosi ike n'oku a nke ịkpọrọ ha ga-abụ n'ụbọchị nke ikpeazụ. Anyị niile ga-abụ ndị ga-enwe mmeri, ndị ga-eguzokwa n'iru gị n'ọṅụ, nye ngụkọ nke ziri ezi na amara nke nyefere anyị n'aka. Ekele niile bụrụ nke gị, n'ihi na imewo dịka anyị si rịọ gị n'aha Jizọs. Amen. Ekwekụọ amagba ezi ndị ọma gere anyị ntị n'olu n'ụbọchị taa. Amaara m na obi dị gị ụtọ nke ukwuu, dịka onye nwe anyị siteworo na okwu ọma ya bụ nke akpọrọ ndị mbilite n'ọnwụ gozie mụ na gị. Dọkịnta Jeremaya bụ onye ozi Jehova Chineke ga-emeghe mụ na gị anya site na akwụkwọ Jọn isi 19 amaokwu 31. Akwụkwọ nsọ wee sị na mgbe nke a gasịrị, Josef onye sitere n'ime otu obodo bụ nke akpọrọ Arimatia gara jụọ onye ọkaikpe bụ nke akpọrọ Pilet ma o nwere ike iburu ozu Jizọs. Josef Arimatia bụ otu n'ime ndị na-eso ụzọ nke Kraịst na nzuzo, n'ihi na ọ na-atụ ndị ọchịchị Juu egwu. Pilet nyere Josef Arimatia ikikere ịga buru ozu Jizọs. Ọ gakwara bupụ ozu Kraịst Jizọs n'elu obe. Ma ndụmọdụ nke na-enye unu ndị ọma na-ege ntị bụ ka unu ghara ịbụ ndị na-eso ụzọ nke Kraịst na nzuzo, n'ihi na ọ bụrụ na anyị bụrụ ndị na-ezo ezo, nke a pụtara na anyị ekwereghị na akaebe nke Chineke mgbara nye ọkpara ya bụ Jizọs Kraịst. Ma jisiekwa ike na-etinye okwu Chineke n'ọlụ, n'ihi na ọ bụ onye ahụ nke na-etinye okwu Chineke n'ọlụ ka ọ na-agọzi. Dịka na-etinye ya n'ọlụ, ka Chineke gọzie gị ma gbaa gị ume, buliekwa gị elu n'ebe pụrụ iche n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na unu chọrọ ịkpọtụrụ anyị, unu pụrụ ime nke a site na ịkpọtụrụ anyị na eriri igwe telefon 225-0602-5690 ma ọ bụ na 225-05-51-4906. Ị pụrụ ime ka anyị mata ebumnobi unu site izitara anyị akwụkwọ leta na 06 PO Box 2131 Abidjan 06, ma ọ bụkwa site na ozi email twr2131@yahoo.fr. Ka onye nwe anyị gọzie unu n'aha Jizọs.